Kedu afa gị? Afa m Ezekiel. Ah? Ezekiel. Ezekiel onye? Ezekiel Nkechi. Onye ebe? Onye Ebonyi steeti. Ebe na Ebonyi steeti? Afesa. Ah? Afesa. Wanti lo gelu. Afesa? Okay. Kedu ebe ibi? Kita? Ebi m Umeze. Umeze. Ka ihe na-arụ? Dibia ka na-eme. Ị na-eme dibia. Ọkpụkpụ ndị a dịchasị ebe a bụ ọkpụkpụ gịnị? Asụ na ọkpụkpụ mmadụ. Na-asị. Na. Mana ọ bụ be nke enwetara ya. Ọ nụ be m ka. Ọ ndị sekuriti na-asịsị gị ka onye sị gị. Gwa ya ọkpụkpụ ihe dị ihe a. Ọkpụkpụ mmadụ. Ọkpụkpụ mmadụ. Ebe ka isi weta ya? Ọ mmadụ bịa transfer ya from Ọhụkwu. Ọhụkwu? Ebonyi steeti. Ebe a na-anụ ọkụ. Were nye gị ya. Ka ebe iji gbado ya arụ? Akụ m na-ewere na-esi ọgwụ. Ọgwụ gịnị? Like ọgwụ eji arụgasịrị ndị mmadụ ọrụ. Ọrụ dị agha. Ọrụ ego ọbụla that is ọgwụ eji arụgasịrị mmadụ ọrụ ogo. No. Ike like ike. Anything danger ya Ọrụ iri ike. Na-agbarụ mmadụ egbe na ọyụ ike. Mana onye enweta ya. Ọ bụ nke ha. Adị m eme nke ha. Enwe m ọfọ nke ha. Okay. Like onye machine pịa. Onye enweta ya na ọyụ Like ike. na achọrọ ime back to sender. Back to sender what? Like na mmadụ kụrụ ọgwụ. Ese ka ekwukwala ya ime ya back to sender. Like disappear. Mba adị m eme nke ha. Bụ onye ka ibi n'Umeze? Beso ntụ. Beso ntụ. Biko ndị be anyị ndị Nneni, unu afụghị ibe ahụ ndị sekuriti Nneni na-ama ọkụ ya na-aba akwụ ya na-etiriri mkpu. Unu fụ nwa amadi a, unu afụ na mmadụ nyere ya unu o wee nọrọ be ya, o wee nọzi ebe ya na-eme ibe dibịa nke ọ nọzi kịta dịka okwu ọnụ ya si wee dị na o esizi Abakaliki na-ebukọta ya ọkpụkpụ ndị mmadụ o ji were arụ ọrụ. Mana ọrụ ọ na-arụ ka anyị na-ajụ ya ọ na-edina anyị. Nke a bụ ibe ndị anyị chịkọtara ka e jere patrol abalị being yesterday Saturday Nneni mere happy ya meeting n'abalị ya ka nke apụta sere information anyị nwere. Mgbe anyị ruru ebe a anyị nwetara mmadụ adịba mmadụ ịtọ nọrụ di ya ma nwaanyị dị ime. Ọ bụ na unu baa kọmpaụndụ ahụ anyị ka ya eje di ya mana ya agaghị eje di ya without enweghị confirmation from police, which is nke anyị kpọgoro police na police ga-abụ our evidence ka anyị wee leki ebe ahụ wee ma what is going happen. Unu fibe na-eme na Nneni bụ anyị na ọ ya bụ ibe ọ ji abapụta na-akwụ ịchọ inye mmadụ ụlọ. Ọ bụgodị na onye nwe ụlọ na-ahụ adịghị o nwere ụmụnna m ebe ahụ arịba na-afụcha ibe anyị na-agafe gba nkịtị maka onwe onye m onye ọya abụ echi. Ebe ahụ atọọnụgo ka ebe a na-egbu mmadụ, ebe ahụ atọọnụgo ka ebe a na-eme ibe dị iche iche. Ebe m na-ekwu ibe a bụ n'Umeze na-azụ kọtụ Nneni, high kọtụ Nneni, be ndị ọgụ ọnụ ọla ka ibe a na-eme n'Umeze. So ndị Nneni biko mbụrụ ga-anụsi ibe a ma ọ nụcha anya fụsịa nwa amadi a. I want to you people to take a decision ịkwado ndị sekuriti n'ụdị pụrụ iche. A ga-abịa enweta ụdị ndị a amara ibe mere ya. Mana anyị nọ ebe a na-ekwu na taa na ọ ga-akwakọ anyị niile ga-eji ebe a ofu stesie ngwongwo ya niile. Anyị ka ya ebidokwa ibe etu ngwongwo dị ebe ahụ dị mekwa ka ndị Nneni fịa ka unu wee fụ ibe dị be mmadụ be mmadụ. Ọ bụgodị na ndị nọ ebe ahụ nwụsịsị o nwere ndị ga-eri ebe a. So na kwesịrị take care of that. Ịmụ ihe na-emenụ anyị enyeburu ripọtụ akpa back
mana onwe ha any action eteki ewutakwa ndị a ti so biko anyị na-ayọ ndị be anyị onye ọbụla bụkwara sekuriti onwe onye na-arụ ya iche no if you see something you say something so biko ekene m ndị nne ndị be anyị ka anyị jisiri ike unu afụgo nke anyị fụrụ na etu anyị si nweta onye a ka o ji bụrụkwuzie na ewetabago ọkpụkpụ mmadụ etu a ka e nwere ike ịfụ mmadụ one day sọrọ taa ya gbuo ya ewepụrụ ike ị na ebe a si anụ mmadụ taa na-elie ya ama so many things na-eme